nwoke a m na-anụ afụlụ m ya n'anya too much. And o nwere ife niile nwoke na-enwe, like di m o nwere ife nnali ọda enye m, ụmụ na-anọ ka m golie ife a bụ 8 years m na ya na-abụ na alụ di na nwunye. Mana ọsọ ofu ọlụ ka di m gbara, ọlụ nkwụghalị. Ọ na-eje ije abalị, mgbe ọbụla ọ na-akwụghalị abalị ka o ji abata. And another thing m fụkwala na di m bụ that na ọ kwụghalịsịa iji di ya ọyọ gị biko, like ọ na-ewu ka a ga-asị na-egwuregwu, mana ọ gbara ka ife ọ na-eme si ewute m. Ole one day o jesie bata wee jee ịsa arụ, kọlụ bata die pikirie o, aka na-eme text message bata nye je nenenye. Ọ na-ama ife nwaanyị ọzọ na-agwa die na text message bụ ma ọ gbanyere ihe anwụ n'ime ma ọ nyụrụ n'ime. Ọ sị m nne ihe agbawa anya obi. Di ya wee pụta ya wee jụbịa wee sị kedụkwana ụdị ihe bụ ihe a, so na ị na-akwụghalị to the point ejighị okpu nna beni, kedu ihe m mere gị? Si ọda na ana yọba biko na ọkwa iji die ọda na ana yọba biko, ọ ga-ayọgide gị biko golu gị ife menna amibie. Ọ sị m nne ya sị anya kwụsị ọkwelụ nye disie nke afọ gasịa. Olu ụbọchị ọzọ nyezie enyi ije gotelu nwa ọgwụ ka a mụsịrị nwa ọfụ, ya je egotelu nwa para. Di ya wee pụọ wee luo gotesi ọgwụ na-abata. Ofu agbọghọ bịa wee kpọọ ya sị ya bịa dujie ka fa gbaa egwu awantịlọ. Nwoke a nọ wee were ọgwụ o gotelu nwa jebe igba egwu awantịlọ. Nwunye ya wee sị m na echegide n'afọrọ ya, o wee jesie wee batanya wee jụbịa. Sọsị ya n'ogwe ka o si wee dukekwa nkekwa ja wee jee na fon ya wee fụ text message this girl text ya wee na-asị ya bịa dujie egwu awantịlọ. Ọ dara na yọba biko, sị biko ya hapụzia n'ife ahụ fịabi ya aka. Ịmagolu ya ọ mmadụ na-egwu egwu like iji di ya ọma nga agụgọ osekpula na yọba gị biko. Ịmara nnọọ, oh God. Ọ sị m nne nke afọ ga o, ọ sị m mana di ya o nwebọsị ya mụrụ nwa, di ya kpọrọ enyi ya nwaanyị di nete nwa o Chineke ndale kpọrọ enyi ya nwaanyị bụ inete nwa. Bịa sị ya ya jikwa wee fụ onye nwa, o wee sị na ya fụnụrụ nwa ya wee sị ya bịa solie ka ọ fụ nwa, wee bịa solie wee fụ nwa. Ọwụ na nwa abụọ bịa onye lu lift Chineke ndale ya wee jụbịa. Ọ sị na prank Chineke nna m this girl ọ sị m nne ọkwana ya wee sị kedu ụdị prank ị na-eme wee duru nwaanyị wee ọ sị ahapụzia n'ife ahụ ọkwa ọbịa ọ na-egwusi egwu. Ịmagolu in fact I don't know, but ihe na-ewute m n'ihe a niile bụ na this man enwere ife nwunye na Leoma nye, o nwere ife ụmụaka na Leoma nyefe ahụ. Even ndị be nke nwaanyị ife ọbụla fa na this guy ọ ga-enye ha anya ahụ. Ịghọtago, this girl si m na o nwere ife kọlịa na o nwere ife ya ji ọnụ ya yọ this guy ọma nye, mana olu ụlụwa ọ gbalụ na-ewutie. Na nke kasị njọ bụ ejighị okpu nnabe Chineke nna ejighị okpu nnabe enyi. Ọ sị m na kịta na before ha nụrụ di na nwunye na ibongi na-abụ ịmagolu na di ya laikili ibongiri nne na ọ na-abịa ugboro ịtọ ugboro ịnọ na week, mana kịta azị once a week. Ya wee na-ajụ ya sị ya ka ekwe ebe ihe nke a si. Ọ sị ya o ma ọ like ma ọ chọọ ka mara mmadụ na-egwu egwu, mara mmadụ do very calm person, but ọ gbara ọlụ. Ya nwunye esi m na ewerigo this thing ọ na-eme na o so na the best husband so far. Nwoke ada eti gị ife o, nwoke ọ ga-abịa ije na fon ya ọma ntị gị ife kama ọ yọba biko nwoke ọ ga-abịa iji di ya ọ mara ife ọ ga-egbo sekpụla na sogele ime gị si gị biko. Ịmara nwoke na-ayọ biko, nwoke ada eti ife, nwoke ma responsibility nye na provide for the family, for the children, for the wife, even the family of the wife na ọ na-provide for them. Mana ofu ọlụ bụ ihe anụnwa gbalị agbatọsi anya agbatọ. This woman sị m na ya mara na ihe anụnwa ọ ịfụnanya ka ya ga-akpịa, na ya mara ife ya ga-akpịa, na ya do tired. Mama mmalụ na o nwee bọsị di ya pụrụ si ya na ya ma mbata nwere ya jee late ya bikozi nke nwa yọgide yọsịa. Ọ sị m nne olu the next morning kpọọ anya sị ya na ya ga-egolie ogwere ife ọgwara ya ife ọgwara ya na ọ ga-egoli eburu ibu
ya na ọnụ ụlọ na-aṅụli na-enwe ọṅụ ka di ya bata, di ya na-abata na nnekwe uli ọnụ na-akwa ya, ọ sị m nne ikekwula ọtọgwu ya ụdị a ka onye nye anya tabi ya ma alụ na ya mọrọ ife a ga-eme maka na dis girl sị m na ya mọrọ m ihe ọlọv ma onye hapụ die nsị ya nne na bafu na okwe nwoke na-eke ịkpa ada eti nwunye ife ada aṅụ mmanya ị nwere ike ịga na fon eme akọ na duga duga andị nwere ike ịyọ gị biko ntụ ma ọ ga-ayọ gị biko ọ na-asịsa asị andọ ga-asịgide asị ejidegodi ya n'aka ọ na-agọ ijide ya n'ụkwụ ọ na-agọ ijide ya niile ọ na-agọ sa agụgọ kafa na-agọ kwa ịghọtago mana onye nke a like mmadụ dị n'ụdị n'ụdị ịghọta na ife a bụ nnọọ a good husband so mara advice gị to leave him kama you have to work on him mgbe si anya gwa ndị befa ọ sị m na ndị befa na ọmami ya ka a na-agwa bụ mana mami ya anwụgo na mami ya nọrọzi ndị ya chọrọ ndị ọ ga-abụnyakọbalụ ịgbagolu ụwa niile anụ ya that's why nya ji wee wetelu m ya ịghọta kịta wee chọọ ka ndị mmadụ tinye ọnụ because na onwere onye m ya nọ mfate nne m ị ga-ekpebekwa ekpele ka ji n'ume ube atụ n'afọ ịhọpịa nsogbu ịhapịa nsogbu because ịhapụ this guy na amụrụ m ị ga-enwetakwa perfect husband doke this man do na ọdụsịra perfect gbaghalụ na omume na ịmagolu since ewetabala m story afụbe m nwoke gbalụso ofu ọlụ ọkwa ịghọtago isaida na o mere nke a na o mere nke a na o mere nke a ọkwa ịghọta ebe m na-eje n'ife abụ aka ka a ga-enyebelie this girl seemed that she lacks nothing no nwere ife nya lakịla at all na this marriage except this thing. And then this guy now is 40 years. Apịghọtago na ọ gbadabago na ka a ji eneli anya ka ọ kwụsị but still ụmụ ịnọ na ife abụjisi ime aka nne ana m agwa gị eziokwu ahapụkwa na this guy because ị hapụ ya ịpụ outside mara ife ga-enweta ọ eziokwu na responsible man ị nwere ike isi ka ị pụọ na ọ ga na-akwụ gị child support yes mana ọ nụtakwa na akpị na ọ bịa change everything amụrụ m nnọọ amụrụ m tinye na ọnụ n'ihe a mana amụrụ m ka ị ga-esi ma na-eji echi nya nwoke na-akwụghalị na ngweli ka esi ama na-eji amụrụ m gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ